organize. Lẹ́nu osisi ọma bulu na nedo. Obere chukwu ndị wiga mụ na ọmụmụ. Mmadụ hẹrẹ ya mmadụ nwa. Onye ji na-eta iti ọlụ. Maka na ọ bụ onye minista na ndị ikpeazụ ha. Onye Igbo gara aga ka mụ osisi ọma bụrụ na ndedo mmadụ ga-emelụ meta dị n'ọga ọnwa osisi ọma tụọnụ ya osisi ọma ọgwa ndị ọzọ na-arụ họteelụ o wee ruo n'aka osi yelo o wee mechie ịrụ họteelụ họteelụ ndị ọzọ na-alụ wite obi ọcha o wee ruo n'aka osi yelo mkpume ọgbanye sinema onye nwe ọlụ nkọ ndị nwa ekele osi yelo n'iso n'ife ada Izo na ibe ji agwa osi yelo mkpume ekele onye nwere ego na ọkpata zuru ọra na na-eda uchigo ndị osisi ọma bụrụ na na-edo na-edo ibe aka na-ebe ọkwa ịnọ n'ụzọ wee na-eje ọkịja asị ka ịbịakwanyere gị maka ịkpọ ọlụ n'afọ ọ dị iso n'ife a na-eme iso na nnebulu anyị nọọsụ wee bute ihe n'ebe ọ nọ taa wee si na ebe enugbu ala anyị si na nke Lekki Luxury Cardinal Nnewi amaghị ezebe ọkịja wee kpọba na fon si tinye mụ na the last message kita ụmụ
obìnrin Igbo na-akụ egwu na mba ọ bụ na ndọba maikrofon ebe ị gafụ mbụ na ọdịda aza n'afọ maka na osisi ọma bụrụ na na-edo kpọrọ m ya osisi ọma hey, hey, my dear. Eze Chukwu daalụ eche m na ego ga-akwụkwọ ebe isi ebute ego Eze Chukwu daalụ na nne Eze Chukwu daalụ na rụmụrụ dị chenji na njọ enwere ebe isi ebute ego kwụsị ebe azụ onye Nnewi mbụ ana m ala ikikwa ego na-adịkwa m mma ma ịjụọ m na ego Eze Chukwu daalụ onye mekwa ọdụ ya ndị gbara gị nwere ebe ahụ ọgbado nsoro ọrara adedo ọgaranya amasị onye maazị ọkasị akasị ebe ezi ebe ọbụla nọ na steeti ị ma na onye so wee kwụnye m n'ọkụ na-ege ntị ọ bụrụ ka o nyere a na-ede mana ọ bụ ifo mmemụrụ na maazị ndị iso ozire onye gbaa n'aka ịgbanyere ya sinima ọdebe maka na ibe agụ na-eme ya na mbọ na maazị ya